Igbo bụ sọ mma, Igbo bụ Igbo, ekene m unu ndị be anyị na-anọkwa ọfụma. Ọ ka bụkwa nwunye nwaanyị Ngozi Mmadụ jiri Igbo Amaka TV na-ewepụtara unu ozi a bụ ihe nke melụ n'ala Igbo anyị. Mmadụ sendịrị m ihe onyonyo a nyaa nsị ka nkwutu okwu ya tupu ntinye elu ya. Ndị a kịta ụmụ nwaanyị ndị a bụ ndị ejidelu ebe ha na-eje ile nwa, ha jere igote nwa, igotezie nye onye nke a ogolu ojezie ejije lesi ndị ya ego nya bụ nwa. Ọ bụrụkwanụ taa bụ izizi fa, nke a bụrụ izizi, ka bụ mgbele ahịa ha na-azụ, a na-egowalanye. Ile mmadụ na ala Igbo abụrụzi ihe ọfụ. Otega anyị lewala ọmalụgokwu anyị arụ nkwulike obere oge ọghọ omenala anyị amala anyị dịka ndị na-ele nwa ha maọbụ ndị na-ele mmadụ. Kemgbe gboo, mgbe slave trade otu a ka anyị si na-ele, anyị bụ ụzọ leveli ndị ọcha nwee malụ na ezigbo ahịa ka ọ bụ, enwe ha bịa golu ndị ha golo egolu, kpọlụ ndị ha kpọlụ n'ike, anyị ma na-emewe nya bụ njọ luo tata. Amụrụ m ka onye bụ nne nwere ụmụ, ibulu afọ ime, mụọ ụmụ gị, obi aka gị, ijegolu nwa mmadụ lesi onye ọzọ na-achọghị ịma ihe a ga-eji nwa a wee mee. Amụrụkwanụ m ka nke nwa bụ onye mụrụ nwa, bụ onye n'afọ gị wee mụọ ya, mebi na ihe na-esili gị ike na ị gaghị azụnwu nwa a, i wee nwee obi ile nwa gị, ile enye ka ịnala ego. Ọ bụrụ ahịa ka ị chọrọ iji azụba, ọ bụrụ na iji wee kekwa onwe gị ka nwaanyị, wee kekwe wee chọlụ nwoke ọzọ. Echi niile ịnụọ di, debekwa arụ na ihe ụwa gị amaka. Echi niile ịnụọ di, yara amụ nwa, ị na-agbaghalị akpụghalị nwoke mmadụ, ejeghalụ ụlọ ụka dị iche iche, achọ ihe na-eme gị, ma ihe na-eme gị si gị n'aka. Mpụ na alụlụmana dị n'ala Igbo anyị kịta, ọ na-agbawa m obi. Ụdị obi anyị ji achụ ego bụ nke nna mara ebe o si. Nke a bụ nke nna mara ebe o si, na onye ọbụla kịta na obi feli azụ, na o nwere ozi ihe agaghị emefọ maka ego. Ego nwe ego one, ego nwa na ihe elie ruo ole mgbe? How long ka ọ dị gị ka ihe eli nya bụ ego? Kedu ulu ọ dị gị ka ụdị ego a ga-abalụ gị? Biko na ihe ọzọ nchọrọ itinye ọnụ n'okwu a abụọ na onwego nwa nke ha golu, ha si na ha lesili a couple, nya bụ na di na nwunye na-amụtara nwa, kama ha ya ejebe ebe a na-eme nwa adopt, jee mee nwa adopt, ọ dị legal. Ọ ga-abụ echi niile akụkọ kọba, ịmala ebe ị ga-esi wee trace that child back. Maka na nwa ọbụla unu fụrụ, ọ bụ na motherless baby, ebe ọbụla a na-eme nwa adopt legally, there must be a history behind that child. Ọ bụrụ na nwanne na nna ya mụrụ, nwanne ya mụrụ tufuo, ekwu ebe a nọ wee tụtụ, ọ ya nwelile ebe ihe, there will be a documentary for that child ebe nwa a si. Ọ bụrụ na nwanne ya mụrụ kpọta ebe a maka na ọ gaghị azụnwu, a ga-ama. Ọ bụrụ na nwanne na nna ya nwụrụ anwụ, a ga-ama. Ọ ga-abụ echi niile, maka na nwa ọbụla unu mere adopt, nke a bụkwa ihe ndị ọcha ji nwee ka anyị mma. Ime nwa adopt, nwa a abụghọ nwa gị, ijikwenu nwa a ụgwọ ịgwa ya ebe o si. Ka anyị gwakene na onwe anyị eziokwu, ihe ọ na-abụ mmadụ mgbe nwa adopt ọ na-eme muchi, chọrọ ịgwa nwatakịrị ebe o si. Ọjọka nwa ọbụla na-abụrụ nwa ibulu n'afọ, ịtụvalụ nwunye gị ime, o buo ya n'afọ, mụọ ya, iji nwa a ụgwọ ịgwa ebe o si. Nya bụ na ị ga-ejije ego nwa ị na-amara ebe o si, idebe arụ nọ nga mụrụ ya, ibubeti ya na agbụrụ gị. Echi niile anyị ncha bụrụ ndị Igbo, ịmara maọbụ onye Fulani nwe, ịmara ebe nwatakịrị si, nke ọbụla ọ bụ ibuli ebubata. Ịmụgo nwa bụ na ịmụgo nwa. Now for a couple ijikọta aka ọnụ, di na nwunye ịgbakọta aka ọnụ wee jije golu nwa, nke a gosi na fa mụrụ nwa. Wee sị nụ ka njụọ, asịrọkwa m na ọha ncha, manụ na afụlụ ndị kọpụ a ga-apụtasị gị na ha anọgote ihe ezi ha mụrụ nwa, na ọtata ihe ezi ha mụrụ nwa, ha wee mechaa wee mụọ nwa. Ụdị mmadụ m
m ga-ebido nyobe ndị enyobe maka na ihe a na-eme kịta ka nkụ. O nwere ihe anyị agbanye gị na-arụ, ọ dịghị ka ịdị ime, afọ ga na-aza ọ na-aza idebe arụ na ịdị ime, uwe chele na ịdị ime. Echi niile gị na di gị na-ejeje gote nwa ka ị wee mechie. Ọ bụrụ na ọ dịghị dị impotent, bụ na gị nwa dị infertile, nke ọ bụla unu na-aya ka unu wee mechie onwe unu. Onye na-amụrọ nwa, ọ bụrụ ihe ọjọọ bụ na ịmụrọ nwa, is not your fault. Ọ bụrụgodị fault gị, ijejije menye in a proper way. Ime nwa adopt, echi niile ka inwe ike kọwalụ nwa a ebe o si. Kwụsịnụ mpụ na alụlụmana anyị na-alụwanye n'ala Igbo. Akọsụlụ ụmụ unu afụfụ. Ihe ọbụla onye metere n'ụwa, ihe analụ ụgwọ ọlụ ya. Obi anyị ji achụ ego kịta ka anyị nwebinete n'aka na ọ bụrụ ihe eji wee mala Igbo. Ka m kwụsịkwa n'ebe ndị be anyị ka ọ dịkwanụ mgbe ọzọ ka m pụtakwanụ. To the woman today, and you told this woman now 1 million naira so that you can collect 50,000 inside. Okay. Now, how did you come here today? Where do you stay? What is your name? Nwokocha. From home I am. You have been arrested in Port Harcourt here today at Winfrey Junction. Or where? Where were you arrested? Rumuoputa Junction. What happened? Where were you here? I have somebody that will buy it. Okay. Okay. Then I said that I should come and check it very well. Okay. Okay. Talk loud. That is how my voice is. Yes. Then as I don't ask them how much, she told me 1 million. Okay. I said, who told you that the baby is 1 million? It's me. Okay. So this one says 9.5. And who told you that the baby will be sold at 9.5? 9.50. You add the 1 million, 50,000. Okay. The top. So I now say that I should come and see the baby first. Okay. So I will see the person that will adopt the baby. Okay. That's why I came. Okay, that is why you came. Yes, okay. You come Did with you who? come with? Who do you come with? I come with Yeah. What is her name? The time you came and bought the other one, she also came with you to come and buy the baby. How much you bought the first one? That's your man's daughter or son? I don't know her. I don't know her now. Okay, how much you bought that one? 1. What is 1? 1,100,000. One what? 1,100,000. 100 what? Naira or euro? Huh? Naira. Okay, that's what you bought it. Okay, when you bought it, 1,100,000 naira. That was what you bought the first baby you bought. From who? Now, today, from this one. From who? Okay, this one you came today to buy. How much do you want to sell it today? The person that wants the baby. She's the one that gave me the money. How much she gave you? The same amount. How much? 1. Where is the money? It's inside my bag. That's it. This thing now. Hold it for hand. Collect it and hold for your hand. Give it to her. How much is this? 1. One what? 1.1 million. Okay, this 1.1 million. What do you want to use it to do? I never see this. I say, what do you want? What did you come to do with 1.1 million? She called me to come and see the baby now. That's why I paid it. You will now pay. Huh? You will do what? I will not pay the money to her. To who? To who? So I don't even know her name, sir. So now, you will pay what? How much to her? Huh? It's 1. One what? 1.1 million. Okay. Now, this 1.1 million, who are you going to give the 1. Huh? Which auntie?
Huh? Face here. Huh? To bring the baby to you. Okay. Now I think we okay for here. Auntie Ify, which person baby you want to pay the money for? I've never seen the baby. Somebody that called me. That is why. Who called you? The number is A person calling me. that. Somebody. What is her want to name? sell. Yes. Oh, you wait. The person called you that there is a baby available for sale. At how much? The person tell you 950. Before you now tell this one, you tell her 1 million. You tell her how much? This one, you now tell this one how much? Huh? 1 1. Like 1 1 what? 1 million what? 1 million. 1 million one waiting. Okay, that's what they come. So this why you are here now is to pay for the baby with this money. What do you come here to do with this money? What do you come here to do with this 1 million one? So I said, if I see the woman that lives with me, if I see my husband and wife. One buy. Okay, now then give you this money. Who is the person who gave you the money? What is the name? Huh? I will remember the name. Okay, no problem. What is the name of the person? So I will remember the name because the person just came. I will remember. From where did the person come? From Umuahia. It's okay, don't ask again. Now let me come in here. That's all. The other baby now. The other baby where you sell last 2 weeks. Huh? Where is the baby now? He's at Aba, all husband and wife. I'm not hearing Igbo. Okay, now husband and wife. My husband and wife buy that one. Okay. Okay. They come. How did they come and carry the child? You take it to their house in Aba or they come to Umuahia where you go with the baby to carry her. What is their name? You go to their house to deliver the baby. I call them, they come, they carry me today. Okay, so that way you deliver the baby. Okay. What is their names? The name is on my phone. Okay, it's okay. Thank you very much. I am not all of you.